time Ebuka obi atụtụrụ microphone, I have been avoiding Enugu. I have been avoiding Enugu. Ebuka obi, Jesus iji abịa Enugu. Ọ bụ Jesus ahụ bụ ife ka Jesus winners, kalụ nke redeem, kalụ nke Mbaka, kalụ nke ndị niile nọ n'Enugu. Ị na-avoid Enugu na a na-achụ gị n'Enugu, ka ọ na-avoid Enugu because na ịma na ị kwesịrị ịbịa n'Enugu, na gị na ọga gị nọ n'Enugu adụghọ na mma. Kedu ife Mbaka mere gụwa bụ Ebuka obi iji wee weri ya ụda ajọ mgbe inu ahụ? Kedu ụdị ungrateful character bụ datin? Kedu ife ọga m kwadoro m ga-eme m na mụ na esebezi okwu ebighị ebi? Na ịnabatara Peter Obi, ị kwesịrị ịnabata Peter Obi. Ịma the kind of pain, ịma the kind of stress itinyere Mbaka through. Na Peter Obi jere na nke ọga gị, like na mmadụ jere na nke ọga m kịta wee jee gbaa afa, ọ dabara onye ahụ wee bịa na nke m ịgba afa ahụ, knowing that na onye ahụ ejego na nke ọga m. Ife nga na-eshi aka n'imi bụ ka mmadụ ife ọga m gwara ya ịghọta, and ewelo m ife m na-etinye di ya. Ife ọga m kwuru bụ the ultimate. Ugwu bụ nkwanyeru. Ịbịa n'ife mmụọ, hierarchy must be observed and respected at all costs. Mbaka iji wee mepe ministry na 2009. Ibi otu anụwa flyer Mbaka ka ị na-eke. Ihe Mbaka azin akwụkwọ Mbaka bụ ife a na-agụ n'ụka gị. Mgbe ị na-amalọ na ị ga-ahụ ụta, Mbaka na-epushu gị na-apịchata gị mmadụ. Every time gị na boss gị na team gị nọ na adoration. Kedu ife ya asị na ọya waka Mbaka merụ gị? Mmadụ bịa chọọchị gị bịa ye testimony, unu na-asị Elijah Enugu, ịka Mbaka na amụma. Kedu ife imegolu? Ife niile ị na-eme tata anụwa bụ ife Mbaka mechego wee kpofuo. Arenji niile ị na-eme tata anụwa bụ n'aka Mbaka ka ị mụtara ya. Of course, ekwuo ya gị na-eme. Every time you avoid Enugu na Jesus nke iji abịa ka i deliver onye ka ị ka dị powerful, onye ka ị ka wa anointing, nsọpụrụ ka ị na-ewe ho. Kedu ife ọgago melụ gị? Kedu ife ọ melụ gị? Mbaka na fight gị solu gị ife Mbaka bụ gọọmenti, ibi nọ na gọọmenti. Ị ga-egbowe ọgwụgwọ. Kedu mgbe ị bidoro ekpere? Mbaka ọ na-erizini gị? Mbaka dị erizini gị? Iwere ihe n'Enugu ijeme na aka ndị a na-apị bọtịn, na onye na-apị bọtịn. Onye bụ ife na-achọrọ ka ibi Enugu, onye ka ịdụ ka ya n'Enugu. Winners omechi maka na redeem nọ n'Enugu. Winners oge-emechi maka redeem. Kedu ife bụ dị mbịaka anụwa? Ịbụlọ na-efe fada jen. O nwere ife m na unu ekwesịrị ikwu. Unu rapụ Mbaka aka. Mbaka aka na his goodness is speaking for him. Mbaka afọlọ gị, Mbaka ewelo your time. Every time ị na-epush propaganda ka ọ dị ka o were ife na-emebe ife na-ada eme. Suleiman na-abịa Enugu abịa crusade. Mmadụ one, kedu ife ị na-akọdo ife a? All these top ministers kasị gị n'ife a na-eme na-abịa Enugu. Ewelo onye na-asị na a na-apị bọtụn oro tọnụ gị, ibutekwe propaganda. Ịma nzu ike. Ịma mbu amụmụ ya ga-ahụ si n'Enugu pụọ. Ọ bụrụ na ị na-enwe guilty conscience for coming to Enugu, ije meet ọga gị. Itofebere ịyọ ọga mgbagharụ. Ọga ma sorry o. Ama m ife ifuru Ebuka obi, ifuru Mbaka. Mbaka matara go otu anụ wee wọrịa ihe nripịa, Mbaka na-ada, ị na-arị. After isi n'Enugu na mgbe aha na-amatabela onye bụ, I think 2017, Mbaka will crash with Bishop who send there this thing, send there the madam ewelu suspension yalom Mbaka that time. And the go being somebody Mbaka endorsed. Ndị mmadụ si n'Enugu si everywhere. Bịa na-etiri gị ayeyeyeyo. Ọ nene bụ nke anụwa. Ime ife ịtapụlụ Mbaka ya. Izuru Mbaka ohi mmụọ. Ole mmụọ gị zuru Mbaka ohi. You should be grateful for that. Mbao. Ungratefulness, everything in a media propaganda. Ime arrange testimony ejide gị ife ya asị sorry o je zuo ike. I push we no Elijah Enugu.
Mbafa na bịara gare nja ka ife ije dictator ka ebe da gị no kita Lovet ahielu da fake testimony ka ebe Lovet no tudo jezikwalo nga mago arrest every single thing na this church where ife aga si no nke anụwa unu gwo mmadụ ọrịa eme ya ahụ lab crusade na azo ka ibe na Enugu ọkarịrị crusade ndị ibe gị na-emekwa fake ahụ kwa ọkarịrị ichini crutch ina no ye na jopa ya gi je crutches o ji we bia renji crusade ịchọ abịa Enugu ọkarịrị ya ije mechiri mmadụ ntị hie ịbịara ibu amụmụ nwe ịbịara imekwe your own arrange ka ibekwa kunu sikwa eme without conscience unu na-treat ndị ba without conscience onye gburu si su obe ya ọkụ eme ihe ọma 5 naira si me ihe ọjọọ 5 billion